Pentecost ike ọwọkọwọ ka anyị na-ekwu ya butere ike Pentecost ike ọwọkọwọ ka anyị na-ekwu ya butere ike Pentecost ike ọwọkọwọ ka anyị na-ekwu ike Pentecost ike ọwọkọwọ ka anyị na-ekwu ndị a butere ike Pentecost ike ọwọkọwọ n'ọbụrụ bọsala bọsa ike ọwọkọwọ n'ọbụrụ ilezilone ego na-akpa akpa n'onwelu levelu n'ụwa onye ọbụla biko gbaba mbọ nwoke na nwaanyị biko gbaba mbọ onye ọbụla biko gbaba mbọ na nkịta adịrọ mmụọ nọ n'ụwa na idle man is a devil workshop n'ebe onye na-alụ n'ụwa ka o si eli ọ bụla afịa maọbụ olu oyibo ka ị na-alụ kwechiri n'iru ọlụ n'ife niile na ọbụzi ọlụ mmadụ bụ n'ọbịa mkpọkọlọ n'ụwa igbo baghị mkpọkọlọ agbata obi ewelu ya gbola vivia ụfọdụ bịarụ n'ụwa wee gbaba mbọ aka chukwu wee dizie n'ife fa na-eme ma wee si n'ife fa na-eme wee bụrụ ọgaranya nwanne m ndị nọ nkịtị bulu ntaji anya wee bịa onye na-alụrụ ọrụ oge eli ndị n'ụwa onye iberibe banyelu n'ime ụlọ wee kpọchi ụzọ wee yọba chukwu Olise ego si chukwu kelu ụwa nyezie nume ego oyibo na fa bụ ndị jeli bulu gba n'ukwu kpaka o wee bulu n'ebe onye lụrụ ọrụ ugo ga-eli n'ebe onye na-alụ ugo si eli onye gbasịa mbọ n'ụwa nọ ga-atachi na onye sụlọfịa na nya ga-ata ọka onye gbalịbọọlụ lachasị oluma ndị ike Pentecost ka ị na-ekwu ndị nnukwu ike ya butere ike Pentecost ndị nnukwu ike ike ọwọkọwọ ka anyị na-ekwu ya bụ ike ọwọkọwọ ya butere ike Pentecost ndị nnukwu ike ike ọwọkọwọ ka anyị na-ekwu ndị elibe akwa ya butere ike Pentecost ndị ike Pentecost ike ọwọkọwọ ka anyị na-ekwu ndị mega mọle ya butere ike Pentecost ya kụ bilibili ndị ego fa gbalụ mbe n'ụwa ndị osho mmụọ ndị ike Pentecost ofu civilians ya bụ ike ọwọkọwọ gege ụmụ Igbo gbasiri ike ndị big fish ndị a bụ ndị nnukwu azụ malụba ndị osimiri ego ihe na-ahịa eze mana konsida ndị nnukwu ego adende secure the bag adende secure the bag ndị ka ọwọkọwọ na fa biko ọwọkọwọ ndị ka Pentecost eweli ya Cheluma dịrị ya n'ụwa n'ọsọ lọtụ bụ onye n'isi ya ife onye nne emela onwezi ego oyibo okolicha ọzọ ife ogechi bụ ọzọ akụnne ifuzo onye nne nyezila ego oyibo okolichizi ọzọ ojegechi ọzọ akụnna aka jisi onye ọbụla gbabakwa mbọ onye na-agba mbọ na-ayọ chi ya ọ bụrụ iteta ụla n'ụtụtụ ezoghị m biko nye chukwu ekene maka na onwelu ndị larụlụ ma fetetarọ nwe ndị nọzi n'ụlọ ọgwụ libeziala enuwa n'ezie nọdịsị chukwu n'aka ebe onye fụrụ onwe ya nya biko nọdo mana ife ka mkpa bụ ka onye ọbụla agbaba mbọ onye na-agba mbọ na-ayọ chi ya maka na nkịta riro mmụọ ncha ebike kwuru mmadụ ka ọkụchia ya ọ bụ n'ike na-esi chukwu na ndụ gị iyo mgbe ya lụjọ ibido yọba chukwu amala nke ogologo
na-arụ ike amala nke eji adị ndụ n'enu amala nke arụ ike ka anyị na-ekwu maka na onye dị ndụ n'enu ụwa gbazili fest ifosi ga-ayọ bụ aka chukwu n'ifi na-eme aka chukwu n'ili gị ezoghị m ibute ike ọ bụ na ibute ike isolu n'ife a na-eme ọrụ obodo amalụ gị ndị mmadụ achọba iru gị inwezi akọnuche onye ga-adị umeanị nwanne m ịdị umeanị ezoghị m kọntaktị abịa inwe kọntaktị ibute ike Pentecost isolu na njelibe agwago nne n'ụwa isolu na ndị big fichi n'obi ife na-ekwu isoluzie na ndị sekiọlụ dị bag ọfụma isolu na ndị butere ike ọwọkọwọ isolu na ndị elibe agbago ka na-ekwu isolu na ndị na-aya eze fana kọnsida isolu na ndị nwere mega money isolu na ndị butere ike ọwọkọwọ ndị ike Pentecost ka na-ekwu ndị nnukwu ike ndị nnukwu ike ndị nnukwu ike ndị elibe agwagụ ndị ike Pentecost ndị mega money ndị akụ bilibili ndị ego fagbalụ mbe n'ụwa ndị osho mmụọ ndị ike Pentecost powerful civilians ya bụ ike ọwọkọwọ ege ụmụ Igbo gbasiri ike ndị big fish ndị a bụ ndị nnukwu azụ malụba ndị osimiri ego ndị a na-ahịa eze mana kọnsida ndị nnukwu ego and then they secure the bag and then they secure the bag biko woko na fa biko woko biko Pentecost Olisadoo Onyenwe Egwu onye agụleri na-etisi egwu ike egwu akpọlugo bụ jebe n'ụwa mana njekọlisi na-eje na nganata egwu ama mụmụ n'ụwa Chukwu Olisa Chukwu ahịhịa ọka mụ na Chukwu ebele n'ọfọ ndụ ka mụ na-atọ jekwabalụ ụmụ Igbo ndị na-afọ egwu Olisadoo n'anya ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ezi ebe ọ bụ na afọ na-agba mbọ Chukwu biko bunyefe ike Pentecost ife ọ bụ na afọ na-emetụ aka ka ọ gaba wele n'enu akwụsị emume ejebe Mandela na South ka njeke na onye butere ike Pentecost bụrụ na Igbo Chief Aloysius Nnamdị ike egwu ọnụ Bishop Nọzubulu ebube Chukwu ụzọ na South ebube Chukwu ụzọ na ndị Igbo ka nnukwu ebube Chukwu ụzọ na Mmakpọzubulu odogwu ọzọ Igbo ndụ nke izizi Nọzubulu CEO St. Aloysius Onyenwe ọkwa Igbo Chief Executive Officer Ike Bros Trading CC BTY na South ndị ọma onye ọma Bishop Nọzubulu ọkwa imepele ebube Chukwu ụzọ Foundation ebe a na-enyelu ụmụ ogbenye aka n'ụwa ebe a na-enyelu ndị ọlụsị na ndị ekpenta aka onye ọbụla nne nwa mole ọkwa imesili iwe tinye iwu na Mapa Village Nọzubulu maka ndị dị 70 years n'isi onye ọbụla dị 70 years ugbo ọnwa onye na-alụ ụgwọ ọnwa ọbụla akpata isi ibe yili gọọmenti omume na Bishop Nọzubulu melosi ya ụzọ Chukwu kwalụ n'ụmụ eje ebube Chukwu ụzọ onye ike Pentecost agagụdị na-ewe ya libie Chief Aloysius Nnamdị ike gwọnụ femekwa na ịnọbụ fọngọn ebube Chukwu ụzọ na-egade Bishop
misisi chọma ike gwọnụ ọjụ ka na-awala eze n'ọzọ obodo eze nwanyị na South ọkwa ngị bụ CEO Ike Bros Beauty Unisex Salon BTY na South ọmalịcha nwunye Bishop ezinne mụlụ Samantha Ike gwọnụ Ada Bishop n'ọzọ obodo ezinne Chinedu Ike gwọnụ Dobala Bishop n'ọzọ obodo ezinne Bubechukwu Ike gwọnụ Ụmụọma Bishop n'ọzọ obodo ndị ọma jelu South Africa bili Olisadoo Onyenwe Egwu na-ekene Chifu Chinedu Nwekene gade mmiri na-ezolọra nke izizi n'ụmụnya onye tentewa onye ego tentewa obia ilimu tempulu n'ụmụnya bọga tempulu onye buteli ike Pentecost dogujelu gwede na Bangkok bulu ike nata mmiri egwilo nwonye ụmụ eze n'ụmụnya ezi nwa chifu ụgbọaka ụgbọ ego ụgbọ na-ebute aka obelago n'ụmụnya bodogwu tempulu kenezieli bụ lọlọyi lọlọ misi sonye kacha nweke nwanyị ọma ezi nne m nle Abraham mmadụ bụ Chinweke ọzọ amụma n'ụmụnya ogbotogbo nwa m ọzọ amụma bili obele nwa bịara ụwa na mma nakwanụ ndị butere ike Pentecost ndị owowo n'ụka anyị na-akpọ kapụla egede jebe na ndị ọba maka na ife dị n'anya ọba n'ide mmiri ife na-akọrọ ebe ọ na-adị na nwanne m ụgbọ ka m na-ekene Chifu Chukwu bụ kilo okpukpe onye bụ Nike na South Nike onye jelu Cape Town bulu ike nata Odogwu Mandela na-egade ukwe bụ ka nwilo okwu ka Chukwu kelu mmadụ n'ụwa mebife sọli ya maka na agụsi onye afa chi onye afa n'ala afa gọzie onye ụmụagụ na ụmụ ọgali ọba Nike onye butere ike Pentecost ezoli ego kenezieli m lọlọyi ọlọmisi sonyinye Chukwu ilo okpukpe mkpụrụ mma mmanya onegade ọmalịcha nwunye Nike na anyị ọba lechaba oni nwere ya ndị nnukwu ike ya butere ike Pentecost ike ọwakọwọ ka anyị na-ekwu ya bụ ike ọwakọwọ ya butere ike Pentecost ndị nnukwu ike ọwakọwọ ka anyị na-ekwu ndị elibe agwa bụ ike Pentecost ike Pentecost ọwakọwọ ka anyị na-ekwu ndị mega mọle ya butere ike Pentecost ya kụ bilibili ndị ego fagbalụ ndị n'ụwa ndị osho mmụọ ndị ike Pentecost powerful civilians ndị abụ ike ọwakọwọ ndị ege oyalima kpọlụmụ ejebe mana njesi elio na moganata ifeme na Chifu Kenneth Nwabalemo mmiri na-ezolo ọlalala ndụ Dr. Gado Goko Kilisa bofu na Goko Kilisa dịrị bụa ọgwọ ndụ ọya oyimụ nwono dịka Goko na aka madịrị ya ọ bụ na ọ bụrụ Goko eso oyimụ pụtaba achakwala anya yi maka ndị concussion ijeli isi iyi na Nando ọkụ ụlọ ka nwanne Olisadoo Onyenwe Egwu ọma mgbala niile bofu Chairman Prince Brothers Hotel and Suites n'Ọka Kenneth Nwabalemo ife na-eme ole n'ụwa n'ọkalịa ya ka njisi ka nkwone n'ụwa kwudebe anyị ga-akwo na-ewe ya libie jadi n'izu Kenneth Nwabalemo onye ike Pentecost onike ọwakọwọ ewelia ambụla egede ejebe naanị ọba ka nkene onye butere ike Pentecost ka nkene onye nnekwu ike naanị ọba ajifuze Chibuzo onye modogwu
nwoke ndị ọba Ọsụọfịa na ndị ọba n'ide mmiri Ichie nwoke ọba ka na-akpọ CEO Chibo Hotel and Suites na ndị ọba CEO Chibo Plaza Limited Odogwu CEO Chibo Estate Limited CEO Amasi Table Water bụ ọkasị akasị Nze ike nyere ugo n'anya ọba bili ife mekwa na ihe ụka mụ na egwu onye ike Pentecost n'ịdị anyị mma ezi nwanne nwoke n'ụsọgụ n'anya ọba Egwu abalị ọbalị debili maka na onye bịala ọba ọbalịa n'ife ife mee na nwanne keme onye ọma chọtilu Michael Uche na dị eme Obute oke Eze ọmọgọ Obute onye nwere ego ka mụ na-ekele Olisadoo Onyenwe Egwu Nwaguleri nọ na mmanwụ Obute jelu Mandela webule ego nata owewutezie nkilo mana Obute nwere ozi onye nele aka n'iru ya ka Obute ji wee melụ ọgụ wee gaa ya leba Ukwalita wee na-agọzi Obute oke Akaji webulu Obute oke ọra onye butele ego wee kemezi ọra nwanne m inelu anya na ngozi ya dịzi dọbụlụ Obute melọgọ gaba nwanne m ike agụkwa anaghị onye na-eme ọgọ nwanne m nọ na futukwanya maka ịlarụ ụlọ n'ịgala otukwu Olisa na nlọ Escamperos Topayo Onyako Presidents Club International member n'ụmụ otu Heritage Association Club na South Africa member n'Obeso Progressive Club nwanyị Odogwu member na Star Friends Club ọga onye nnekwu ego ebigi Chinemeze Nwojo ma n'ụmụ ọgali Odogwu Olisadoo Onyenwe Egwu na-ekene ya ezoghị ife mee na Stainless ụmụ agbala na nyọba ezi nne Obute ọkọrọ lọla misisi fọma adịeme ọmalite nwunye ọchọ mmadụ akụ ezi mgbe igwe onye ka Chukwu na-esela ọba ọkwa na-esela ọba ka isi bịa bụ ụmụ ọgali ọba ezi nne Obute n'ịgade Obute ọkọrọ nwaanyị nọọsụ nwoke nne ka je nụrụ agwụ ụmụ ọgali ọba ka je kene onye nwere ego maka na onye nwere ego abụrụ mbenefe ejiri ọnụ etinye azụ n'ofe n'ụwa kemalụ Chief Ebele Ọjị na ịgadị ọnwụ egwu nna ya one n'ụwa maka na onye nwụla nwa agbago sọ sinima mana onye dị ndụ nne n'ụwa na-agbanye sinima ọkwa gị bụ ugwu afụlụ ego na miji Odogwu ugwu afụlụ mọni onye ọba isi afụlụ gwago ogbe egwu eji akwa ego ụwa nọ na kara Odogwu jelu Ghana bụrụ ike wenata Ebele Pọchị onye ọba Ebele Pọchị ya chairman the Boss Club Hotel and Suites na Nyoba ọ bụ n'ịbata n'Igbo chọka nwa nwele chebe na Nyoba the Boss Club Hotel and Suites Kikwere onye Pọchị ezi oyi na-egade Ebele Pọchị onye ike Pentecost egwulegede na ụmụ Niko nọdị n'isu nọdị n'Ebonyi steeti n'Ọnịcha local gọọmenti ka gaga kene mmanwụ Ikirizi Odogwu Chief Ozemani Ikirizi Anịnịgade anyanwụ na-awalụ mba nke izizi n'ụmụ Niko chairman Ikirizi steeti Odogwu oju na-eme ọgọ na-ekene echetalụ mgbe ịkwalụ nna ya n'Ebonyi nwanne m Olisadoo Onyenwe Egwu bụ egede bịa abịagide mkpọrọ ndị Ebonyi kwere ma wee kweruzie n'ụlọ na-eme Ikirizi wee bịazie na steeti anyị agbaba egwu ole n'ụwa Ikirizi onye ọgbalụgbo Olisadoo ibegwu ineti na nkeji moto meli ya ọgụ ndị nụrụ ya na ntị nne n'ụwa wee gbaka ndị fụrụ ya n'anya nne n'ụwa ezile ekpele ọfaigolu n'ezie na ọ ga-eme ise
igwe ọnụkwulu njọ n'ụwa gwema Chifu Maxwell John Onyenwe Egwu Nze Chibulu ụzọ wanụ na Nyoba Kọmanda na Nyoba nwoke n'usiọgụ nwanyị enwela akụkọ nwoke n'usiọgụ n'elu ụwa nwata nwanyị ekwula sili jebe salunu Maxwell John Onyenwe ime nwoke onye mbosi izizi na Nyoba Kọmanda Nyoba butere ike Pentecost ndị nnukwu ike ya butere ike Pentecost ike ọwakọwọ ka anyị na-ekwu ya bụ ike ọwakọwọ ya butere ike Pentecost ndị nnukwu ike ọwakọwọ ka anyị na-ekwu ndị elibe agwa ya butere ike Pentecost ọwakọwọ ka anyị na-ekwu ndị mega mọle ya butere ike Pentecost ndị akụ bilibili ọwakọwọ ka anyị na-ekwu n'Enugu steeti ka ileje eze mamaku village ka njeke n'onye bulebu obele nwa m n'ibutere ike Chifu Jonathan Kenneth Okolie mkpachukwu kwelu nwokolie obele nwa ajela Abuja elusi Abuja gbaba mbọ wee buru nnekwu ike ọnụ abụcha onwere onye mma n'ogeme ibutere ike n'elu ụwa gbazie ndị loyali obele nwa n'elu ọfụma aịbụla egede jebe na Nnedo n'ọbụ ndị Nnewi nwere ego mgbo saluwi ka anyị gbalụ ndị nnekwu ego na ndị Igbo na gbogbo Chifu Chukwu Kariama bụ dosu trading cc na South Ity Limited n'okwu Chinemeze na Cape Town oke na Chukwu Papi Fọzọlụ Chukwu Olisadoo Onyenwe Egwu mmọnwụ nwegwu na-ekene dogu butere ike Pentecost na South Africa jekwechiri Chifu Sylvester Ogbukwelu ọnụ esi na-atụ anya Bọgani odogwu Bọgani esi nwanne nke m onye amụleri na mochi Enugu Aguleri odogwu Obukele Ayon Bọgani nwa Aguleri Captain of PFC Football Club the mighty one of Ojo Lagos CEO Daily Rose Factor for ladies and gentlemen ọkwa na Lagos State dị na-achụ ezigbo Chifu David Onyekwusi na-atụ anya Isodu Damaka Estate n'Otocha nwanyị Aguleri ebigi aịbụla egede jebe ibilibe ọgada ụlọ ọbụzi ọkụzụ gị malụ ajeke n'ụmụnna nwezu onye ego ụmụnna nwezu akụ ilo na sana mana inelu anya na onwere onye mere ibe ya Chifu Chibuzo Gafobili ọgwụ egwuchu na ile n'ụwa ụmụnna nwezu akụ n'ọkụzụ a na-ara arụ oke na mbe dila oyila gasị aka na-ebu na tụgbọala dị mma n'obodo elu ekotolu ndị so n'ife a na-eme na ụmụnna nwezu akụ onye agbosi ojeze ga-ekwugozoma ifeme na yoka mụ na-ekwulu egwu Olisadoo Onyenwe Egwu na mụ na-emecha dila on all kinds of tire petrol cars dealer on all kinds of old and new tires oyagaba ajekene nwanne keme n'ọbala aliasiasi n'ụwa Lord Sitika na wata Vincent Chukwu nọ nso n'ọlọbili nwanne mma nwanne nkemu nwanne ma nwanne m ọbụlụ nwa ọra mana nwa Joseph ọbụlụ nwa ndị beva ụwa siti suwe bigidegide obere nwa m gbalụ mbọ wee bute ike o wee wute ndị ilo anya na-agbanye sinima ụwa nwa bụ
biko gabaniru olili kegalele onye chọrọ udo dị na n'ezie ga-afụju anya maka na osimiri a na-elidozi onye nọ n'ụlọ n'ụwa si dị negide ọfọ nnagoliyi n'ọbụ ọfọ ọgaranya unu amago na abịa na-enu ụwa na onye bịara ụwa ga-enwelili lifestyle keke na obele mmamụ gbalụgbọ wewelego oyibo welibe nri ugbo n'ọgọziri nwa jedezie beza na-egide beza mmanụ lifestyle odogwu nwanne nwa ga nwaonye agụlerelede mma ndị nnukwu ike Pentecost ndị nnukwu ike ya bụ ike ọwakọwa ndị nnukwu ike ndị elibe agwụ agwụ ndị ike Pentecost ndị mega monde ya kụ bilibili ndị ego fagbalụ mbe n'ụwa Joshua Mwande ndị ike Pentecost powerful civilians ya bụ ike ọwakọwa yege ụmụ Igbo gbasiri ike ndị big fish ya bụ ndị nnukwu azụ malụba ndị osimiri ego ya na-ahịa eze mana konsida ndị nnukwu ego and then they secure the bag and then they secure the bag ndiko wako nafa biko wako ndike Pentecost